Ndị be anyị ekene m unu Igbo mụrụ nze mmụọ ọzọ ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko nwanne m gbani ya na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ọkpakụ erieri. Chetara ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọ bụ onye amụghị amụ o jebe ọrụ nkụzi. Oke kpọkpụrụ ala abụkwaghị nwa oke. Onye nkụzi ọbụla ruru n'ọkwa ịchị ụlọ akwụkwọ abụrụla onye a maara na nkụzi. Anya ya ga na-erukwa n'atụmatụ ụfọdụ eji achị ụlọ akwụkwọ. N'ọkwa dị elu otu a ka Maazị Akụbụzọ hụrụ onwe ya n'obodo Abangwu n'afọ 1945. Akụbụzọ esorola bụrụ ọnụ na-ekwu okwu na nkụzi. Ọ bụghị naanị na ọ gụmiri akwụkwọ agụmi. A zụrụ ya azụ na kọleji ndị nkụzi. Naanị ihe na-emegharị ya anya bụ asụsụ Latin. Ọ na-egbu ya ka mmanya. Ọ bụkwa echiche ya ịgụ ya na mahadum nwee nzere nke ga-eme ya akwa akwụrụ na ya. Akwụkwọ Latin anaghị akọ ya n'aka. Ọ bụ nwoke dị oke uchu. Anya rukwara ya ala nke ukwuu. Ọ dịghị ihe ọ na-eji eme ihe ọchị. Ihe ọbụla na-abụrụ ya ihe dị mkpa hinne. Ọ na-ara nnukwu ahụ tupu Akụbụzọ achị ọchị. Ọ na-ewute ya ịhụ nwoke na-achị ọchị achịsi ọchị ike ha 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 ka a ga-asị na ụwa zuru ya oke. N'uche ya, naanị onye iberibe na onye ụwa sara ute na-achị ọchị n'oke olu. Akụbụzọ amaghị ihe bụ ụjọ. O nwere obi ike. Ọ naghị ekwe na mmiri ọkụ na-egbu mbe. Ihe ya niile na-apụ iche. Ebe ọ naghị achị ọchị, ọ na-adị ka iwe a na-ewe ya mgbe dum. Okwu ya na-adị ole na ole, ma anya ọ na-ele mmadụ na-adị oke omimi. Ụjọ na-atụ onye ọbụla o lere anya n'ihi na ọ na-adị ka ọ na-agụ ihe dị n'obi onye ahụ. Akụbụzọ enweghị nwunye. Ụmụnne ya nwaanyị abụọ soro ya bịa n'Abangwu. Ha na-agbara ya odibo na-ekposakwa ya ahụ ọkụ na akataka ụlọ atani ha bi. Ọ lara ahụ mmadụ imeta Akụbụzọ mma. Ya mere, na-ekwughị ekwu na-akaghị aka, ụmụnne ya abụọ ahụ hapụrụ ya rie mbọmbọ n'ihi na aka ike o jiri eso ha. Onye hụrụ ebe ọ na-enye ha ahụhụ agaghị ekwe na ha na ya siri n'otu afọ pụta. Otu ọ dịla, Akụbụzọ gara obodo ya bụ Alaji kpọta ụmụ odibo abụọ. Ma ọ dịghị anya ha gbakwara ọsọ eleghị anya n'azụ ka ha hụsikatara anya n'aka nna ha ukwu. Ike egwu ha. Ọ bụghị naanị na ha anaghị ezu ike n'ọrụ, ndị anaghị atụ ha ọnụ. Nke ka nke, nna ha ukwu ejirila ụtarị bosia ha apa. Otu ụbọchị, ọ fọdụrụ ntakịrị ka o jiri ụtarị pịakpọ otu n'ime ha anya. Ọ bụ nke a mere ọsọ jiri pụ ha ụkwụ. Ọtọchi wee pụ ha ọsọ, ha wee laa. Aga m adọbiri ya ebe a nwanne m. Gbani ya na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ ọkpakụ erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Bịara m aka
na chia bọtịn ma tụsara m ozi a. Ndewo ka o mesịa.